Yes. Umunem Nwekelo no. Onye na no away one Maduka maybe. Today we are in Okpanam, getting ready for land breaking event, which you guys have been anticipating for. And today we are in conclusion of the arrangement. Mind you, this program we are going to be having lots of professors coming to speak to us. The need to come together. Though we were divided politically, but somehow our works and our fight is to make sure that every one of us are back together again as one family. What is the title? Igbo Unification Movement in collaboration with Indian Social Cultural Organization. We are organizing a 2-day conference workshop that we speak, thoroughly into the problem of divide and rule that the enemies have used to divide us, keeping us at a place. My brother, what will you say to it? I saw an Igbo as you had a battle. So when I will wait for when my can be as we put me, I saw the Igbo. Oh, Nyacho kai mebo, kai home, then the Igbo. Bob Nyanon, in an Africa for above Mambala River, in an Africa, Bob Nyanon, in non river state. Umuna of an Abundi, can we keep Bokoma on why on? I can also when Okushiane Ufu, out to Buewe, where should come 1 million of weight, or both 1 million of catch, I should come of weight, or both. There will, Marissa. What do you have to say? I really happy to every Igbo to be part of this great event coming up. It is an occasion for us to unite, to come together. It doesn't matter where we are domiciled. It doesn't matter if we are in rivers, Benue, Delta, Akwa Ibom, Cross Rivers, Anambra, Edo State, anywhere you are, whether you are in Ebonyi, please let us come together. Let us unite. Igwe Wike, Ndaluni, Power. Boyogo. Ndị Igbo na-asụ n'onu n'onu, ọsasa ndị Igbo na-asụ n'onu eche n'iche, nsụkwanụ. Ọsa ndị na-asụ bịa, ọsa ndị ṅụrụ bịa, na-akwụsị bịa, mmiri wọta bụ ofu. N'ịtani, koboko wee flog emeka, na ngụ flog emeka ahụ. Koboko wee flog chime, na ngụ flog chima. So Igbo bụ ofu. Ọ bụrụ sị ụkwa na-abịa Igbo, ka e chiri ebụsị during the war, the federal troop Europe Isoko na-ebi na aba atakụta gbụnọ gbunde ma chief mgbakọ another people. Bịa shagụ gbunde marụ, bịa sịba gbunde marụ. So the time to set our brain egogori oge kele, jere agwọ ọsa marụ, ọsa ndị ụkwụ anị na n'onu. Si ọsa na-asụ bịa bụ ofu, ndị dịkwa chukwu abịa bụ ofu. So ọgbakọ na-ebịa akọ, na-egbu mitik na-ebịa akọ, na izuke na-ebịa akọ, na ndị na-asụ bịa na-organize with Igbo Unification. Dakọni and ekwere nkwa na agwọ n'ọsọ bịa bịa esoro enyi mme na ọkọsa ncha abụrụfu onye efusu n'ugbo ya apụsa na ofusu beri adị mma n'obere ihe misi bụrụ ụzọ adiscover ya echi azụ biko liko narị ụlọ. Igbos are one, whether Rivers State, whether Okpanyo, whether Ngbidi, whether Isharangwa, whether Ikwere, wherever you are, forget it. That geographical division is time to break it and come to one. Igbo Bofu. Almighty, Spirit Almighty, let's hear from you. Ndekeni Ajen Otofe Osamad Mekele Benanyo Mebo Spirit Almighty Gwajini Malemi social media Efambo Osai Magus Onyeka Umuchimogume Osa onye Umuchimogume Kumbo Yamashi ndo kwanya na-ekwuchi wabụ ndị Igbo bịa na ngwa weche Osani bụ ndị Igbo Osande na-asụ bịa Osande na-asụ nwa Osande na-asụ Chukwu Osani bụ ofu Igbo onye Ukwanyo Igbo onye ka Igbo onye Ngwa Igbo onye Nsụka Igbo onye Ikwere Osani bụ ofu efe anyị bụ ndụ kwani bụ efe anyị bụ kwani ya jikọmani Osande na-asụ kwani Eka bụ ndị ya jikọmani Osande ka Ikwere jikọmani Osande na-asụ Ikwere bụ efe aji Osande na-asụ na-abịa bụ Igbo so Osani bụ ndị Igbo mmadụ na anụ ndị mmadụ na-agwachi ya bụ Igbo ụwa anyị bụ ndị Igbo amachi ndị Nigeria kere ndị Igbo dị in 13 states and ife anyị na-anụ na bụ ọsa ndị Igbo dị in 13 states in Nigeria
ndị ni diaspora ka ndị dị ni Jamaica wụ Haiti Bioko ọsan ni Igbo conference nke na na-eme na achọrọ ka ọsan nọ bịa o ụnụkọji conference nke Igbo ofu mbene. And the date is 29th through 30th of August, the year of the Lord, 2025 in Asaba. Don't miss it because it's going to add so many things to your life. Okay. There won't. Yeah. Until I come here, Power. Power.